bụ nna gị onye bịa maazị ụzọ ndụ kpachapụkwa anya gị dewere gị tekene gị achọrọ m achọ ịchọkwa onye ga-ewepụ n'ụsọ maazị ụzọ ndụ kpachapụ anya gị biko kwa lekwa aka m onye ọjọọ Urubu ụmụaka emele elu emele ana Chikwu abịa ma mana aka ndị ọcha akwụkwọ ndị ala achọ bụ ka okwu sere mụ na nwanne m nwoke nwanne m nwoke enwere ife na-ese mụ na ya ma esenata okwu m ga-akwụ ịnatara egwu niile dị elu ya mụnwa gbaghala unu na amara ife unu na-eme ọrụ ife nwaanyị kwelu unu n'ime ma emesịa taa eziokwu ya pụta iwu eziokwu dị ka mmụgba ogede alachala tonye na mmiri onye senata enu Chukwu aka ndịkwa ọcha biko na-emenanụkwa m mụ bụ na ị na-ebesa akwa ibe dị na akwa na-ebe akwa mgbe ọ bụ na ị na-ebe akwa ebesina na akwa ndị Adanne biko mere ụlọ ga-ebere akwa enwekwa n'ihe ọ ya egburu mkpọ ya egbu ngwa mmosi ya akwụsị ibe akwa bịa na-enye nwa efromaazị ụzọ ndụ a ihe a ga-eme nwoke a bụ igbu egbu maka na ihe nke a ọ karịa mgbe ọnwụ na nnọọ Adanne anyị tonibe akwa jide nnọọ ọgwụ ọjọọ ọ na-agwọ nnọọ ketiri afọ Adanne anyị nwaanyị esi na anyị ga-arapụ ya mbakwa ahụ mba ụzọ ndụ eme ya kịta ọ bụkwa emecha ọ gịnị dị ya
kọwa onye ọzọ na gịnịzi mere mba nọ ọgbụ maazị nga anọkata nnọọ mba ọ gaziri n'etiti na-abụ mba ekwetere m gịnị mgbe o si rapụ nwoke ji tụtụrụ anyị nnọọ mụ na ezinụlọ ọ bụrụzie mba ọ bụghị ya mba ihe a na-agwa mmadụ mba obi ba akwata edum ekwete nne ị na-ajụziri m ka njuzi onye otu ihe a bụ ihe nna na ebe a na-eche maka na ụkwụlọ m nghọta ihe ha ga-eji na-akpa ndịrị agwa ha na-akpa n'ihi na o doo mụ na gị anya na sinsi nna ha ji wee nwụọ n'ọnụ anyị nọchiri anya dịka nna ha na-emerụ ha nnọọ ihe niile ha chọrọ ka ha si wee bido nnọọ na-akpa ndịrị m agwa ka m aghọtara eziokwu ọ gbagojuru m anya gwa gị nke bụ eziokwu ihe a ha na-emekwa anyị anatakwa ntaramahụhụ dị na ya kama adịghịkwa ya ị ka na-ekwu okwu ntaramahụhụ ebe nke kpọrọ onwe ya Obinna chichi m n'ụzọ mbọsị ya na ọ dị ka mụ na ya bịa n'ụba ọgwụ nke nwata na ibie mana anyị ji ekene Chukwu ya ọmalụ nnọọ chikere oje kene ya maka na ewepụ okwu nna anyị gwara anyị na ọgụ adịrọ mma aka m ịkọtọpịa iti nkakụfọpan nkụcha ya ụkwụ ya na-abụ a buruo ya be nne ya oje kene chie ọ maka okwu nna anyị gwara anyị kama ifuru uche ha apụrụ apụ ha ejizi ama ihe ha na-eme uche ha na-aga ka o nwere onye ọya bara ha na ha ama m na otu ụbọchị uche ha echi ya taa ha maa na ụzọ a ha na-eje n'ụzọ adịrị ya apụ ha jee gote ihe ị chọrọ igote biko ime ngwa ngwa bata na ezigbo agụụ abịago m ogasị ike ezigbo agụụ abịa na mba onye ọzọ aja ekele echi ọ bụrụ nna anyị
na bagi ina mo to go no mo lagi ke ina ba ife yu mo ni ko to ama ko mo kan no na kuya nkwo o chie mo no nkwo ye ba na nye Igula ga na mbo fe o me ga na nya vam nkwe ama mi yen na yo kuso to nyalegi onwe kwa imam kidu na yen o me ga na nya vam ina ja bole puta kwa ka o me te ko oli shie bulu o me te lu je ki se bulu o ka wuken card Bisa. Oke di kanda fifa. Oke di kanda. Mami ne kukwa. Eche kwa ihe ogbara ofo nwa na akọ ye. Akpọkwa ni mama kwa. Otra. O ya to snaga ni igula ya gana bo efia. Ifugie na anya gi. Fifre na anya gi na abo. Nkwo heba. Bikoni afro ma se nsendo ko nya ndo ibugo na oguta na nke omu ya ha etukwo ne ai de one biko amagna m ke na asa Kenke bona ga mata nwa no waga Kenke bona imam na ta nwa no waga ka na nke maso zon ka ngwo na nke maso zon lota obodo ni ge job ma se ku ma ne ge bata o biko na ibe ku ni we go on now.
Maazị ife nji maka ya wee bịa o nwere ife nwunye nwanne nwoke gwara m ka nka na-atụgharị uche n'ime wee sị ka m bịa kene kọwara gị ya. Ọ bụrụ nwunye nwanne nwoke kpọrọ m wee na-agwa m na ọ bụrụ na mmadụ gwu ya n'ise arụ ya na ya mee nkwenata ya bụ ife wee gba ngalị. Ọ sị na gị nwa bụ nwanne di ya na ya ekwenatara n'isokwu n'ife na-egbu ya. O wesizie na nke ka nke na nke bụ isi isekpu ntị bụ n'afụlụ fanwa ji anya fa wee fụ ime fọrọfa ebe bụ onye nke ọdọrụ wee doba n'ogologo ezi ndị mmadụ si aga ọ mgbe akafa ji wee malụ na ọgụ nwa na-egbufa na ife niile na-emefa bụ n'aka ike o si wee sị ka m bịa jụọ anyị o mere n'ọfụ. Nai. Ogene kwa? Because kwa na ma bi onwunye nsi ma agwato yi. Onke biagala bia. Kediyo. Nai. Okalo mma na ayi kolu. Je ti Obinna na umunne ya ihe. Ka ha ma na onwunye dị iche ala na igiri. Ha ejide ala njide igiri. Ona ka ha mma ka unu yekolu je ti Obinna na umunne ya ihe. Fana ya ala ka na ayi igiri. Njide en. Hey! Chineke. Kedi emeli ya. Akala mma. Ha gente. Oke ya da nọ n'ụlọ iwu amọ n'ọgbere. Ọ bụrụ na ọ dị otu a. Mụ na ọgbọ m ekpe nuru, mụ na ọgbọ m anụ nuru, mụ na nwanne m ese nuru. Achọrọ nke ome. Oke ya da nọ n'ụlọ iwu amọ n'ọgbere. Na ya bịakwa. Ọ bụkwala ma aka mekọtara gị ya, mmechazie ya n'ụlọ ntị. Abịa nuru ikpe na be ma. Gaa na nwanne m nwoke n'onwuru anwụ, mmadụ ekpe nuru. Ụwa na-egbu na abụ onye na be m ka a na-egbukwa. Ha! Chukwu abịa m ime ọlụ mebe. Ejena, unu anụ. Ha? Na iche ni ya ihe ha na-eme ọ dị mma. A na-abụ nwata na a na-eme mmụọ n'ukwu ogiri. O jebe n'ukwu mkpọdụ. Aka m adịrị ya.
agwala unu agwa m unu agwa unu ebukwana mmadụ na unu ebukwana mmadụ unu asị na m agwala unu agwa eme na asị na m agwala ọfana ya mụ na-ebu ya ma na-egbu mgbe e mesịrị na aka asị na m agwala ọfa tá kaya ma magana ha kwa nti mo lo e beri sin tia so ogni dia Kandina ba Candido, sa Candina ba Che va no ba Goya na ba Na waka por ko na ba Tengo que tomar la bola de ba Tawo ko bi de ba Zando. Alô, que é? Ó, como? Oh, Tiago. Isogbura nnọọ ka m kwụrụ ọtọ gwa ife nchọrọ ịgwa ya ọsịsọ jebekwa ebe m na-eje ife nji maka ya wee bịa nwunye nwanne ya nwoke bụ Nneka erolugo ntutu isi taa wee si n'iyi aṅụlili iyi na-alụsi ogbugbu anyị iji gosi na aka gị dị ọcha agwakwara m ya sị ya na oloko na nke ụdị ya mana ọ jụrụ ajụ si n'iyi aṅụlili ya bụ iyi asịkwa sọ m kwuo ma asịkwa enwe onye bụ iyi iji gosi ụwa na aka gị dị ọcha ọkwakọrọ n'ọnụ ọ dị mma ka m bịa jebe ọ dị mma ka mme ka omenala anyị si dị enwuchi ogbugbu ọma kụọ ọnya susuo onye ọnụ ọ bụ na o mejọrọ ogbugbu esobi ya bịa ogbugbu ifugoni ya nụ abịa m ụmụ nwanne m nwoke rapụrụ m nwụrụ ọ bụrụ na ọmụnwa bụ onye na-egbuzibe egbu ogbugbu ọ bụ na m mere ihe dị otu ahụ ịma ka isi ejele ndị ọzọ ọgụ bịa ọgụ na be m ogugu ma ọ bụ na m emeri ya na aka m dị ọcha ogugu zọba m zọba ụmụ nwanne m anwa zọba ezinụlọ anyị zọba ikwu zọba ibe ka ọ dịrị nwoke mma dịrị nwaanyị mma na aṅụkwa ngị bụ ogugu ka mma kụọ gị susuo oge ọnụ ka esipụ ya na ibe ukwu chi ọgwụ ya enwe ebe ọzọ fọlụ na ka anyị nabazi ya n'ụlọ
bụ na eziokwu na n'ichekwu na nke onye ozi dị n'iche ma nke si n'ije na Lagos. Otego na-agba m n'uche ịgwa gị maka Agbalanze. Ya na ife na-ekwu maka ya bụ na anyị eje na nke Agbalanze. Ka Agbalanze mechie ife ofu nje. Maka Agbalanze bụ dibịa akalarụ ama ama. Ndị mmadụ na-esi ofesi obodo dị iche iche na-abịa n'egbolufa mkpa. Ya na ife na-ekwu bụ na anyị eje na nke Agbalanze ka obi ya bụ ife nke. Ife na-ekwu. Nna anyị anụgo m ihe ikwu maka na ejego m na nke ndị ozi dị iche iche ma nke nwaanyị mmiri ejego m ọkwọ na ya ka m ji wee sị na ihe ejerere na nke Agbalanze ka o tiwakwa Igbo Nsugbe ụdị ọbụla ọ chọọ ọ bụrụ ife anyị egbu ogbupie ozugbo ọ bụrụ ife anyị esu ọkụ osu onye ọkụ ozugbo ọ bụrụ ife anyị ebibi obibie ya ofe ọbụla a na-eme na-afịa n'anya ya na ọ dị ezigbo mkpa na je na nke Agbalanze. Yonahi ụzọ ndụ ịma nke kacha ewe m iwe na-asụ m n'obi bụ na asị na ngabịa gbalie nkwụ n'obodo anyị mma ama mmekwu ya emewu nso na ihe ejughị m isi jum anya ị mara na-asị ka nne gị na-asị na ahapụrụ ihe a bịara ikwu ahapụ ihe bịa akọba ihe ọzọ. Gwa m ihe jikọrọ na-agbara nkwụ na amụtaghị nwa. Jụkwa m gwakere m ihe jikọrọ ụzọ ihe na-abụ a ọzọ ma a ga-ekwu na-abụ gịnị nna dọkịta ichie Agụlefu so wee je na bịa ka m ga-ejechi akwa ege ihe anyị chaghị ijechi akwa maka oso wee je eji jechi akwa ka mmanụ nke ụzọ ihe na gwakere m achọkọta ebe a ga-ebi aka afọ ebisa n'ikpere agbara akwụkwọ eya wee ga gwakere m na-eje na nke ichie Agụlefu ka anyị je ka ọ malụ otose ka o tegasị akwa ka ọ malụ nke ọ na-ebe ka o megasị akwa ka anyị na-eje eje mma na ihe na-agwa ị na-etekwe o maka na ihe mma bụ na di m ama njide ntị wee nụ ya ọnụ ya ọ ga-achụpụ m achụpụ mma adịma ihe m na-akọ adabade m ntị agbara nkwụ n'obodo anyị agba na Yoruba ọ gbasarakwa m ihe mma bụ na nche na bụ gịnị Naijiria mma ngwa ya ka anyị pụrụ nke ichie mana ya na nke aka nnekwero nke bụ ije gbọnkwụ nwaanyị na Lagos were abụbe nna mbanụ nke aka nnekwero mbanụ ekwero na nke acha mana nna anyị ebe ọ bụ na-emekwe n'eme nwere ihe anyị ga-emekwe chere ka njụ anyị ọ bụ onye tụrụ ya bụ atụmatụ onye tụrụ ya bụ alụ gị nwee gba nkwụ na Lagos a nna anyị kwado di m mana si n'ebe a ka ya ma mmadụ si na ya ga-eme onye mma gbakwana ya alụkwa nwa n'azụ nwa m gwa gee ntị gụcha ntị ya ọfụma nwaanyị ọbụla nwa agbọghọ ọbụla bụ onye Igbo ọsịasị mmụọ ya n'ofesi n'obodo ọbụla nne ya bụ ezigbo onye Igbo onwe ka di si wee bịabalị ya nwoke na-anụ nke nwaanyị obodo ọbụla o si na o yi esinye bụ obodo wee bịa na be nke nwaanyị bịa gbaa nkwụ ya atụ ọnụ mmanya naanị ndị a na-aṅụ anụ mmanya agụrụlụ ya ọfọ ndụ nọ agụrụlụ ya ife akụ ife enwe ọmụmụ unu ababa ife a na-agarụlụ nke ọma rapụsịkwa maka ife ndị mmadụ na-ekwu kịta na ya bụ ife bụ ife mgbe ochie na ife a na-ekuzi bụ ọgbara ọfụ mba ya bụ ọgbara ọfụ na-emebi ife ọ nwere ndị na-eme ọgbara ọfụ eje n'ofesi jee nụọ nwaanyị gbaa nkwụ ikezi onwe afịa n'azụ na-agalị nke ọma ka ọ gbasara ya bụ nkwụ n'ilo
ọbazanya n'afịa ife adabazụ afịa adachi ya bazụ mana ọ bụrụ na ọ gee ntị ife ndị nna na-ekwu wee tụgharịa uche wee jeghachi na be nke nwaanyị jee gbaa nkwụ ya ozugbo ọ na-agbanya bụ nkwụ atụ nkwụ naanị ndị a na-aṅụ mmanya ụzọ ya egelụnụ ụzọ emegheli ya ife agabalị ya nke ọma ya arapụsịkwa ife ndị mmadụ na-adị na-asị na ọgbarọfụ ya bụ ife na-emebi ife ọgbarọfụ na-emebi ife omenanị ya adịgide ya na ya na-eme omenanị na-emesie ike ya bụ ife agbara nze gwara anyị ka anyị eme anyị agbaghalị nkwụ gị ka ife wee dịbe anyị mma agụdoli ya ọfọnụ ịmụ anụ ịtụ n'ime mụọ kulu chefu nne ya soro ebịa maka na ụdị ije nwa nne dịkwa na ezigbo mkpa n'ime ya kedu ife mezi na ọ bịara nna anyị arụ a na-eme nne m ọ na-emesikwa ya ike ifugo ife na-ekwu ọ bụrụ na enyomi ya ọfụma nyocha anya ọfụma o nwere ike ọ bụrụ na ife a na-eme gị na-emekwa nne gị ee ya na ụdị ezigbo mkpa na anyị mere ife agbara nze kwuru ha gbalịa nkwụ anyị agbalị nkwụ na be nna anyị ụzọ emeghe ka ị tụrụnụ ma mụọ nwa kwulu nne nwa arụ na-eme agha afọ agbasi enyi ike okwuru nwa nwe nụ onwa m ụdị ezigbo mkpa dị nne o ọ dị ezigbo mkpa anyị agbalị nkwụ na be nna anyị ka ụzọ wee meghele unu n'ebe anyị bịara kịta nke ahụ anyị nyere n'ihu gbara ejije ya onye a si ya zọba azọ ọ dị egbubezi egbu amarakwa n'isi ka njikere ya ofe ahụ jụọ m o nwere ka isi bụrụ nkata ọgwụ ụdaba n'ogologo ama ndị mmadụ si aga iji megide ụmụ nwanne gị nwoke ebu m nkata ma ọ bụrụ ọgwụ nkata m bụbụ nkata aja udo aja agamnihu n'isi mụnwa n'isi ezinụlọ nwanne m nwoke nwụrụ anwụ ka ọ dịrị nwoke mma ka ọ dịrị nwaanyị mma ma ụmụ anyị ma ụmụ anyị ka ya mụọ amụ bụ ndị ichie ọjị ka iji ọjị ka aji ayọ ndụ kunu daba n'oke ibe na-ekwu bụ na nwa nwanne m nwoke abụ ife ọ na-avụgonu nwatakịrị bụ sọ mma o jee ebe di ya ime ọtụrụ atọ mụrụ amụ ya ka nna eme achụrụ ụlọ aja anọ si na nwatakịrị nụ n'ụgbọ aja ka m ji ebupụrụ ụlọ ọjị nkata anụnwa gbuolu na ibu si na ibe ọbụla butere na nwatakịrị atụ na ụmụ amụ ya ka na-agbapụrụ ụnụ n'aja na-amụta nwaanyị si ya jebe ebe nwoke ga o je mụta be nke ya ka nwanne nwoke nọ na obi adị ya mma nnọkọtakwuzie mfụ ya bụ nwa anya kukwuola ya nwa obi adịghịzikwanụ m mma ndị nke nwoke onye ọbụla eje ọrụ oyibo jeta ibe dị mma akwanye ya bụ isi aja ya bụ aja ka m na-agbakwa n'ụlọ unu rie aja anyị bụ ndị nọ n'ụlọ ala esi anyị ike nwunye nwanne m nwoke ara adịkwa onye na-enwe ka ọ dị ejikọ na-akwa wee na-akwa bụ ihe ọbụla bụ uke mee nna ife nwa nwanne m nwoke atụ na ọ mụrụ amụ akwa bupụrụ enye ka m nwekwuo ọṅụ nwanne m nwoke nọrụkwuo na anọ na-enwe ọṅụ mụ nwa na-enwekwu ọṅụ kuo nne ya nwa bụ ndị ichie biko ọkwanụ ka ọ dị mma achị na-achọ nwoke na-abụrụ ya ndị ya mma n'ibe dị na ya aka adịsị agwa ekwe akwa nke a bụ achịcha agwa na achịcha nji agbapụrụ aja nwa ka ọ mụta nwa ya ga na-egotela achịcha na nna ya gotekwa na achịcha mụnwa gotakwuole ndị nke m kwena ga ntinyelebe achịcha maọbụ ọgbanje nwoke maọbụ ọgbanje nwaanyị nwatakịrị na achịcha anụ ma barapụ nwatakịrị aka ka ọ tụọ mụọ ekwenya ga na gbapụ aja wee were abịbịa na-akpụ ijite
Iwa bona obo nyanwa men na nwa ya atụrụ atụrụ ya mụrụ amụ ya ka ji machibidi ya wee were ọfọ ndị Igbo ọfọ gidide ji awan iwa bona ya eme amụ ya bụ nwatakịrị na ọtụ atụ na ọmụ ha amụ akwa na ọfọ ga-eji ili ya biko kenelu na ezi gadi nnewu a na-abadoro gọnụ nwe abado nne ya tụkwara atụ mụọ amụ ọ ya atụgwa mụọ biko kenelu Papulu ni aba ajana. Ambulo linde mwa chulu oli am. Kona de. Ana achwa jeji nu na kwa jomo. Ibo wode. Ana ko ma ja lo jomo. Also, when I was there, I got to that joke now. Yeah, Nina, go on to talk in your face. Hi, go me na Malaysia. Mana nna anyị ọkwa na mmeburu m na Lagos. Nne. Afukwe mi fene meki. Au ni simile kanya mimi suwe baro. Ne kuye ne megi kwa gina. Ndị Igbo si n'ihe na-esi na nkiri isi dị n'ime arụ. Ihe na-eme gị si na bụrụ. O nwere otu nwanne nna gị nwoke na-eme ka ọ hụrụ gị n'anya nke ukwuu. Mgbe ọ bụla ị lọtara, ọ na-afọdụ ya obere ibutere gị nri. Chekene, ị nwere ike icheta nwanne nna gị nwoke na-emekwata gị ọfụma mgbe ọ bụla ị bata. Nwoke a nwere iyi fọrọ ụtụtụ taa sị na agaghị anụlịta olu nwa, agaghị anụlịta ka nwata bere akwa na bed gị. Ifunye m jisi gị n'ihe na-esi nwa nke isi dị ya n'ime. Chee, ị nwere ike icheta. Nna anyị ụzọ ndụ. Hey! Adam. Ị bata? Abatakwala m. Oh, nke bata kita udo dị. Mba udo dị. Ke maka ndị mmọgọ ebe a? Anyị nọ. Arụ dị. Ya bụ na anọcha. Ara dịkwa gị? Nsogbu adịrọ esi ka nje gbuchara bụ obere ndị ewu. Afọ m n'anya. Ka ebi na-ejekwala? Ka m fọ ya m nwaanyị. Oh, nke nọ na mgbede? Ngwanụ. Je nke ọma. Ma ejekwara ije abalị. Ngwanụ, je ka ịbata. Ka na-ekwala m ndị be gị. Aha, ezigbo ada m. Onye ozi, ama m onye ọ nwanne nna m, nna anyị ụzọ ndụ. Iji ya? Ụzọ ndụ. Oge agwụgo m. Nwoke ahụ furu ụtụtụ taa si na ọ gaghị adị ndụ wee fụ ka ikuru nwa na be gị.
Kasi. Mana itu belum ada. Iru tego. Aga me bere. Ini newo automatia aga habi na mezu. Ayo si biko. Bapal mo. Ayo si biko ko. Chineke nke bi n'igwe ma mkpu ana ma ọdịnala na nwanne m nwoke nwụrụ anwụ ọ na-aka ndị ọcha ọ na-egbukwa m ebubo ibe na-amara isi ya na nkịtị na-abụ mụwa ka m dịkwa ọcha inukwu ya ife inwe ife uki ya gbụrụ a na-ebu ọma ebe nke igbarujebe gbọmgbọmgbọ a na-ebu ọma ebe a igbarujebe a na-ebu ọma ebe ka igbarujebe kele m ihe nyocha ka ịmara ụdị amụma a na-ebu n'ọla a na-ebu ọma igbarugaba n'ike isi wee jide nwanne na nwanne wee jakọv isi ọnụ n'ezenụ ọkwọ nne gị erurugo na-akpọ ọrịa o rurugo na-akpọ ọrịa fancha maka amụma a na-ebu ifukwe hey kedu ka esi ka onye ukwu warụ akanyo motu ife enwe inugo ka o si gbajuru wee dọlụ inugo ife niile were ntị wee nụlụ ya na ife ya eme kịta bụ na ihe esekpuru anyị yọọ nna anyị mgbaghara maka na nwoke a n'ebe a bụ nna nke ị na-afụ n'anya nkịta ngwa sekpuru anyị ka ihe ya mgbaghara nna anyị biko gbaghara m nna anyị biko nna anyị gbaghara m udo nna anyị gbaghara na amakwa m na ị na-azọ m na mgbaghalụ m na amarọ m na ị na-azọ m azọ na mgbaghalụ m na amarọ m na ị na-azọ m nna m biko gbaghara m na amarọ m na ị na-eme m mma wee na-emejọ gị nna biko gbaghara m nna m biko gbaghara m nna m biko gbaghara m iwe nwadelu n'ọkpụkpụ nna biko gbaghalụzianụ m otu nsi mejọ gbaghalụ nna gbaghalụzianụ m ka jewenu nna m do nna biko gbaghalụzianụ m nna biko gbaghalụ m akwanya mmiri na-ede n'obi nna biko gbaghalụzianụ m nna biko gbaghalụ m amara m niile eme m mma amara m na ọka dịrị m na mma wee na-emejọ n'oge wee bụrụ aha gị akpaghalịnụ na biko gbaghalụzianụ m na biko gbaghalụnụ m bikozie nna m nna biko gbaghalụ m bikozie na agbaghalụ m na amara m dị na-aza m nna m bikozie nna m biko n'ụgbaghalụ m amara m dị na-azọ m ọsọ wee na-emegide gị nna agbaghalụ m nna m biko gbaghalụ m nna m gbaghalụ m nna agbaghalụ m ọrụ ndị dị ndụ bụ dị njọ nna biko ya kwa ka ọ gbaghalụ m nna anyị daalụ rinne ka isi eme nke a ka ibe mmadụ ya eme ọrụ nwa m ka ọ bụ onye ka mma achụgharị ya ọkwa nwa m ọka iwe efu mmadụ na-eme ibi ya ekpere anyị bụ na anyị na-akpọ ndị ala bụ ndị ichie si abịa ṅụọ mmanya afụnụrụ m ibe ebe ejere okwu nwaanyị nkwụja adịna ya na nkwụ ka eji nụta nne anyị nụta nne anyị nụta nne anyị ọ dị agbụrụgboo ọ dị ma mgbe gboo na nke ya dịrị iche mba ọ dị iche ba ji ezi ọbụna nnewu gafere enwere ka ọ vado nwa ya mba mpipe pele na-ewu ọ na-avadoro nwa ya
na ife mele nne tụọlịa nkwụ n'ala anyị atụkwụlịa nkwụ n'ala ọ ya abalị a fanwe gbuo n'aka n'ife gbute iwe ọma ọmụmụ nwoke ọmụmụ nwaanyị ya mụta dị mkpara ka gị mụta ya na nwoke mụta ya na nwaanyị ife a na-ekwu bụ na enwere okoro mụta egheli aka na egheli aka dọrọ na be anyị bụ na ji ọbụ ọ dịkwa na be anyị ọ dịrọ na agbụrụ anyị ọ dịrọ okwu na agbụrụ anyị ọ dịrọ na agbụrụ anyị maka a sị na mụta nwa na-enwere uche na onye ume ọmụmụ bụ owu iwe ka ọ bụ enwere okoro mụta nwa na-enwere uche bụ ume ọmụmụ emere unu na o mere anyị Chigba bịa amata anyị ka anyị kwuru na unu bụ ndị ichie na anya godo ana ibe na-ekpo ọkụ n'ebe nwatakịrị anọ ka ọ jụgharịa oyi taa ọ bụ ajọ mmụọ ọ bụ ajọ mmadụ aka nwoke aka nwaanyị maịlị a na-abọsị na ọdịrọ ka nwaanyị ibie ntụ na taa ka anyị godola ana wee kwuo na ibe nwaanyị ji jebe ije dị bụ ka o wee nwee be nke ya ọkwa ezi ama nke ya na anụ ọzọ a na-anọrọ anụ ọzọ na ọmụgọ enwere onye na-alọlụ mmadụ chi nke ya akwụ na mgbasị nwatakịrị ya unu ya mụju ụlọ unu ekulukwe na ọmụmụ bịa be anyị anyị esikwa mkpọ na ala na be anyị ọ na-ada budim a na-ekwu ndị na-eme azụrụ na akwanụ ọnụkwụrụ ji ekwu ọkwanị mma ụmụ nwa dị a na-elute nso a na-eme ya ka esi eme ya ikwu na ibe tinye aka anyị bịa rie eri na-aṅụ ndị befe abịakwuo na ikem na nke anụ bụ na ọha emere ibe anakwuru na mbọsị afọ ka anyị afụkwanụ na oriri na-adị mma oriri iwu na-enye anyị ya kọrọ unu ma ebe anyị enye unu anyị akọrọ nkwu anyị na-echiri anyị aka na kolota anyị na-akpata akwụ ma nke anyị ine anya na ngwuru iwu na nkịta nọ bụ n'ọkụ tupu ụgụrụ pụọ ma eze dị na chi na ebe anyị na-ekwu bụ na bido taa na gaba ebe ọbụla bụ aka ajọ ilu nwoke gilo nwaanyị osi na be unu osi na be anyị ma o esikworo na be anyị enwere ebe nwaanyị jebere ije dị anyị ụfụ na-adịrọ ọkacha bụ aka dị die dịka ụgbọala kwụrụ ebe mmadụ nche ka ọ kwụ na bebe enweda m ọgọ ọgaranya mana enwekwu ọmụmụ ọgaranya ezu oke asị ụmụnna nwezu aka ilu na-asị ana anyị enwe ọmụmụ nwee ego nwee akụ ndị ọzọ nwekwa ma ndị si na nke anyị anyị agara nke fa agakwana ada m nwaanyị bido taa gaba alili niile eliri ya eliazi ya a na-elekwara ya na nta na nne gị jebu onu na ọmụgọ na nke nwanne gị nwaanyị onye tere aka ọbịa nke nwa emesi a na-ekpokọta ụmụaka anyị na-azụbalị na be anyị ọ bụ na ọnụkwuru nje n'okwuo mma dịfọma ya mere anyị na-eke mere anyị na oye mere anyị na agba mere anyị na nkwọ na ibe mme na ihe nikwe n'ọtọ ka i buru mmanya abụ ka ije bunye onye ọ bụ gị na ya na-abụ ka o kwụsị anyị ike n'ala ka ya bụ ụmụnna na-adaga mfụ ihe nkọrọ ịbụrụ ka o si emeli ọra maka nja ọgọm erikakwa ọra ka enyi dị mkpa dị na biya ịgba nna ji ọwụ nwanne m egbuchitago kọnụmi egbochikwuru ya ma ego ifeọma ma ebe ewere ndụ na-ewere ego na-ewere nwe ka anyị ka esi eme ya nna otu ahịra dị mkpa ka ị ga-amụta dị mkpara ka gị ị ga-amụta ya na nwoke ị ga-amụta ya na nwaanyị ozuzu eke ozuzu oye ozuzu abụọ ozuzu nkwọ ime na-emere ọkwa eme na ime anya emere ga-eme ị ga-amụ ka ụmụ nwaanyị ndị hibru mgbere ụkwụ na abụla na-emuli ya gịrịgbam enwere ibe ya atụ unu n'ọnụ ma enwekwara ibe ya atụ anyị n'ọnụ anyị bụ ndị ọgọ ga-anọ na-ene anya mbọchị unu ga-edutere anyị ụmụ madiana anyị ndị nke ụmụ nwanne gị nwaanyị eduru nke bịa gị nwekpolu nke gị bịa nna ji ọdụkwa olili a na-ada olili ọ bụ ọnụ nkabịa akpọkwanụ mkpọ na ada gbudim
Budim. Anachi ogini. Ati no nkulu nje kwugo mma. Onye avale na anya na enwere ibo bụ ọgwụ na mụlọ mumujuwa. Ibe na ekwu bụ nkulu ji bịa. Nkulu eji na ya makali. Unu nalua ego ya kọrọ unu. Ego na amanye. Akụnụba na amanye. Ama ajọ mma mavunu ajọ mmadụ amavunu. Ebulu si ekpati vunu ye na-eli. Ọ ga na-eto eto ọnya dara ada. Ka ya bụ chikwe n'mgbu kọba na baanyị. Unu ewetie. Nwa obere oge abịakọ n'ọdụ na ọmụgara be gị. Na iwu bụrụkwa na ọja ndị anya na-ekpele gị na nna gị ka nọ mbụ nna gị. Mbọsị ihe ekulu nwa bịa nwanne gị nwaanyị ekulukwuo ụmụ nke ya bịa. Ibe a na-eme nnazụbalị a na-etu m ego n'iru na-etu m ego n'azụ anya na-ama mbem ọ ga-adịkwa nne gị na mma ndị ọgọ ya adịla anyị na mmanụ nke unu eji na ya makalio anyị bụ ndị nọba ya nọchie ike ebe anyị eri ya kọrọkwu anyị ndị ụmụnna ga-anata azụ na mburu mgbede na-ata nkwụ na-aṅụ na-agwa na ọgọ bịa na emego ana ka esi eme ya ọ dị mma akwanye ya ka anyị na-ekwu ọja bala anyị n'ụwa